Onye na-akpọ m aka? Who is pushing me? Nwayọ, nwayọ. The temperature is high. Oh no. Ọ na-efe nwa break. Oh no, oh no. Who is pushing me? Onye na-akpọ m aka? Ụgọ, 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 ụgọ. Ọ bụ onye amị, ọ bụ onye amị. Easy. Emeka onye amị. Maka ịzụ ụla mmasị aka anyị. Ụgbọ ala dị ebe a. Ụgọ. Joy. Salute. Isi nwere ọgwụ. Make way. Ah, ụgọ, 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 ụgọ. Easy. Nwayọ. I'm not falling. Ịma na arụ adịrọ m. I'm not falling. I'm not falling. Ọ na-arụ. Let me start one place. Oh! Ah! Oh! Only one, I'm a big boy. Ode. Ode dollar, ode dollar, ode dollar. Àbúrò m okwu. Ah, make way for Odogwu. Ihe agwa great. Great G20.